ndị otu ekeneke na-anabata ha gila ya ị ga-ahụ na ha mara mma nwoke ha na ụmụ okorobịa ha so na-abata ndị ekereke na-abata dị oge akụpụ n'aka mgbe ha na-abata ka ndị ekereke aka egwu kụba na aka na ọ na-agba egwu lekwu ka anyị kezie ntị nụ chief echiri echichi ọhụrụ ihe ọ ga-eme anyị ihe ọ ga-agwa anyị ya na ala ọla ya ka ọ na-aka tata Igbo kelenu Igbo zụọnụ Igbo mụọnụ Igbo mụkanụ tụọnụ m Chief Imo worldwide tụọnụ m Chief Imo worldwide ndị ebe tie ya tie na ya tikwasa na ya otu nwa ndị Igbo ji eme ọnụ ihe mgbu ọwachi kọlanụ m aka ọ bụrụ na ile anya okpu adọgala m ya n'isi iwu na adọgala m ya agịdị egbupụli aha ya ụnụ ma ama ọ bụrụkwa otu onye chiri m ya o ndị ezi Igbo niile gbakọrọ aka ma bụrụ ogbu na otu gị nọ m ya n'isi ịga efu oge m ya n'isi si mbụbụ otu ekpere ka m ga-ebuga ya na ya na-anya m ọ nwechikwa n'ike anyịgbu m kama ọ ga-anyịgbu m ndị bụrụ m ya na ya anyịgbuo kọlanụ m aka ihe m chọrọ ịgwa ọnụ ndị Igwe anyị keleela ọnụ mụ na Lolo ma anyị chịkọtara aka ọnụ bụrụ otu obi anyị na-achọ okwu anyị lekwana ma ya etole ụmụ anyị maka na ụka ekwu ihe anyị bụ owu children awachi ọ ihe anyị wụ so ya bịa wuru ya nkwa anyị na-ekwu ọnụwo ala Igbo ga-edere juu
ala Igbo ga-edereju famili ọbụla ọgba aghara nọ ọ ga-edereju ihe ga-arị mma n'ala Igbo echichi na-echiri anyị ọwụda otu onye esikwere ya ọkwụnụ na ngo agbakọ ma bụrụ chief ma aga m ya n'isi ọgụdịkwa ya na-egbu anyị nkwado m ga-ekwe ewo enwe ụlọ niile nọ n'obodo nụ ụlọ akịrịka aga m akadị ya nkụdị ya mee gịnị ma wulie ya elu kọlanụ m aka abịakwanụ ndị niile na-ada aga skuul ụmụ ururu ụmụazị niile ngụnụ ha na-ada aga skuul aga m ekwesị ọnụ otu ekwegbuji ọnụ n'ọta akara ụnụ ga ngụ atara akara onye ha ga-eme kọla na ya aka adị ndị na-enweda ala maọbụ ndị enwere ala buru ibu karịa ndị ọzọ anyị nachiri ha ala ha kewasịa ya ya rie onye ọbụla akụ ka ọ na-aka akwụnụ nụrụ ihe m kwuru asị m saa enwere ụmụ agbọghọbịa niile nọ n'ogbeten ma ndị ọcha ma ndị ojii otodoto ọbụla ere ma iwe agbọghọbịa na-amụbedu nwa aga m ekwuru ọnwa otu emenụ ngaji ọnụ n'afọ ọnwụ nkwa m kwuru ọ na-ekwe afọ ime ka m na-enye jikere na ịmụ nwa ọrụgodị na ịlụ ọla dị mụbedu nwa ma ọ bụ ji ga-emebedu ihe ha nụ bịakwute m nwa nọ ọkwị na adị ụmụ nwaanyị na-amụbe nwa ị ga-ekwe nwa kwochi ọjọọ nọ n'ihe inye nwa m ihe ọjọọ ebe nwa sirila ụwa ya zuru ihe nọgụdụ amabụrụ ya ndị ọga m n'isi kesị mata abịa gị mega emega kwesị m bi gbo ngụda na ana m esi ọwara na-agbago abagara m ekwensu ọwara na-agbago siwe onye n'ala ọhụrụ ka ihe tọrọ n'ala ara agbawala gị ihe o maka Chineke ara agbawala gị ihe ama eji ihe ga-eme ya ọ bụ ihe dịka m ga-eji eme ha wara na-agbago ịnwụ na anwụ Igbo ele nke taa mmike mmiri ihe mmike ikupụrụ ihe kwe ama egbugo na chief taxis anyị ọbịa na-emezi n'afọ gburugburu ọwụnụ ka mgbukọta m nọ nga na-ele gị kwupụta taa na m egowa anyị shi chief echichi anyị ọnwụ na-achị ị ga anyị shi ike gị na-achị ụdọchị kwụpụrụ m ọchị akwụpụdo m ya ọnụnụ erijuole m asị gị bere nwaanyị odibe enyi ka eke mba n'ifuru ovo gị rie kabeji gị rie karọt gị rie mkpado imo gị na-elu enyi ahụ ka aga na-elu ukugo lele na rizọt akpọla n'ọnụ ọchị ọ ga-anyepụkwala echichi na maka echichi na ekpomọke mkpa anọkọtakwala nyepụ ya n'ishishi ihe niile iri eri ma echichi na nyepado ya ọtọ gị n'ahụ ebe gaji da awụda ebe m gaji agaji m eke gị gaji orie asị m saa rị m ime ọsụ ọsụ iri ime arị m ime maka nwanyị
maka nwaanyị nwere aka ebe nwee aka ebe guzoro ihe ọwụ ji m nwaanyị aghọtara m ya na mmiri elu dị imere ihe nke kwere eshicha eshipụrụ nya ahụ na-efebeda ọkụ gị were imere kwasara m n'elie onwetị na-eji imere jisi eshicha ya oyi gị kọla eshichi m nọ eshichi na ụdọ bụ eshichi ụmụaji eshicha gbakọrọ agbakọ bụrụ oke ebo mie n'isi engema sogbudoge engema ọdịdị mma n'obi ọ dịkwa mbeta n'obi kama na ọwụdụ nwa bi igbo gburu akwa nwa bebe jisara m osisi oyi eru mgbe m ga-eme igol onye esiri esi na-agarị beda agarị engemahadụ sịrị batara nwaanyị gụgbapee ka jeneretọ ya hịa lekwa afọ ime akpasa nọ na jeneretọ ihe ngwụ ọwụdụ sọ si mmiri adịdị mma n'ime obi ọ dịkwa m mma mana ọ dịchaghị maka ụdọ otu egbe gị lu hapụ nwa na ngwụgba nwatakịrị were ibe begisara m eshishi oyi adị mgbe m ga-eme igol m gwara gosa na ndị Igbo megaemegeshi emeshishi na ha ga-esi m na enwede onye ga-anụ m ihe aga m eshishi nke m agada awụke ndị ọrụ o tegwele ha shimere mgbagote anyị ga-echi eshishi ịgote anya jiri ihe ngwụgba tụkwasịcha ihe n'elu ke igwe nyagara anyị nwa agada awara anyị nsogbu nnọọ nwata a ga-eshi akwụsị anyị ụzọ mba ata anyị chiri echichi eme anyị kpọ nta vum wee ndị mmadụ n'ọrụ ndị na-eku nwa ndị na-eshi nri ndị na-asa ahịhịa ndị na-anya anyị na moto ehi na-akọ lekweghị lọlọ walọ Igbo land lọlọ esikwara ihe ọma lọlọ nwere tittled I know ebe ị gụrụ ugbu a ndị ka ị kwụsịrị ugbu ọ ga-adịkwa patọlọji n'ime eshishi anyị enweta ụmụ taa kpọchara anyị mgbe yunifọm ha gụzobecha anyị na-aga ha na-eso anyị n'azụ eshishi ụtọ ilu ta ga-eji eme anyị agịda eme anyị ka anyị emejisi onwe anyị oyi ụmụ ruru eshishi a na-eshi na vileji mgbe ihe onye chiri eshishi ya ji ụkwụ ala were igwe na-aga anyị ga-eme ka anyị igwe kwe onye ya na-ahụ ma gaa nga igwe a ga-ahụ ya ihe anyị wụ ụda awụ sekọndị igwe otu igwe shiri nwụọ anyị nọ nje into igwe shi ihe niile a na-eme na be eze eme nga onye m ji gbagosi anyị kịta isi wururu eshishi ha na-eshi nka eshishi ka anyị ga-apụ iche Chief Na Lolo Imo worldwide tuo ya Chief Alala Imo worldwide okay Chief Imo worldwide Lolo Maggi worldwide ọ ka gabaru du Jolant itidrigo worldwide ishiri ihe nugu zọta na-eme ka mgbe Chief anyị si pụta na anyị egbu ikpe abụọ n'ala anyị awụsara na ekweghị m anya ụlọ chebesi m bịa ụlọ daa ngwụrọ ụlọ mebesi ụlọ che mgbe anyị si pụta ụlọ daa ngwụrọ ihe a na ngwụ na ahụ dị symbol of chief ụlọ mmadụ na ihe dụrụ nga ihe awụ ya wụ chief na ala ekwe ihe a na nga ọrụ ya wụ chief na m zaga chief taa chief Imo worldwide esokwa ihe ọma chief agbakọrọ agbakọta buru ihe ote dọgana ya n'isi nga ọbụla ị gaga n'ụzọ bụ ihe ma hụtọ n'ụzọ ma ọ tọgba n'elu ili ma ọ tọgba na nga ọbụla ị hụrụ ya gọbandọ to it ọ bụ ya bụ chief ụmụekwu ụnụ bịabere chief na ahụrụkwa otu onye eshiri ọkwụrụ na nga ahụ esi ahụ ọha na-ehe ihe aka ala Igbo niile ma Enugu ma Anambra ma Abịa ma ọ bụ Delta ma Ebonyi ala ekwesịrị ebe na ala ekwenepụrụ n'ụlọ ma mmanwụ ma ekpe agba ekeleke gba ntagba Igbo ọ bụ esi ekwurili ihe ote buru ihe ote gị na m ya n'isi ịnya m mekwana n'ụlọ
leadership. Oh. Oh yeah, balloon. Oh yeah, balloon. Oh. Oh, will be baby this channel. Can you have given? Mom, they say, how grow food in school. It's all gone. Eh? Food. Food. Food, yeah, Winnie. Oh, one and food. Oh, group, your group, Diama. Eh? Pakistan. Oh, Charlie, oh, group, Makela Tandoria. Monday baby, Monday be a broma. Mam or cherry, more operanta. Madam, run the gun on. It will leave you to fail. My governor school, and what you don't go, I got chocolate and need a brew. I'm not gone. Goria, give him one proud. Patanga, Cassatoria, and my governor, my go to Pagibi. Go, is she gone? Go, go, on, allow her. Get young Cassate. I didn't go Doria. Young gone to the room, but you can't worry. Hold on to your breast. Come, hold it on. Nem, I say, girl, finish a lepata the manana. Go quotation. Wow! Oh, yeah, balloon. I got to go. Oh, yeah, balloon and nay. If Madame Subana, Organ, let him. What do teach the laga? I go one on no. Lolo, I humble Ijo. Also, Ijo. Ijo. Say, Marahan, I should be. Mamma, that consider your interview. Mana, him no one now. I have to buy. Aha wa ije ụwa ihe ga-aga nga awu ije ọrụ ije chief ko ụwa wa ga-egbubipu ending ya buru ije chief nye ụla gbasara m ị ga-awa onye nlekọta m na ihe nri m n'ụlọ onye nlekọta gị ọ tọpụrụ atụpụ n'ọnụ ka ihe ijikere ejike ọ ga-awa onye nlekọta chief It won't Katara. Nonsense. It won't Katara. Nonsense too. It won't Katara. Nonsense too. I'm not going to switch it from you. You must see for every issue. After what you found, not a hobby at the dog and issue. I was here. Not go. What lagoon? I am not going lagoon. Umaka. Always open na manasa onye bụ iku ka ewu na-eso. I want to enwe onye in the nearest future. No get shote line up to walk into us. On ha ga ekwe. And when so many of you mgbe ha wo ke m hụrụ n'ụzọ na-ele anya ya na ahịrị m ọkpọ. Agbalite elu. Njiri gaga hụrụ kwanụ hụrụ lala. Chine lala. Na eshisha amaka. Hey, eshisha udukwu mururu ihe a na-eshiga ebe. Onye ọbụla dị Lokis ahụrụ ya na compound ya bịa wụrụ worker n'ime compound. Onye ahụ ihe ọ ga na-awụwụ worker into compound of igwe. Mana etu unu guzosi ugbo asa anyị họwachi ihe niile bịaga ọrụ na-abịa eto ọrụ na compound. Ọrụ ga-akarị. Ndị ọrụ gwanụ ga-akarị nye mere na anyị ga-ele anya lee kapịlarị onye nwere ihe ọ ga-arụ. Ihe ndị anyị nwere na-enwebedo occupation ndị ga-anọ na ya dị very but few. So therefore anyị ga-ahọrọ only but few. Onye ọrụ na-ahọdụ taa gị cheki ya anọda ndị eshipụrụ echichi mara ma ga-ahọ gị ebe ka anyị bido with you ele aha gị. The chief am Ikenna. Ike onye? Ikenna. Nwere ike kegị kama ke nna gị. Afọ ole ka edu? Icheche. Afọ ole ka ede? Mme agwado ya. Chief, echefuola m. Iti ngwọ.
ebe ọ ichefu ole kwena anyị ga mgbe salari ga anyị ga na-echefu ya ma oge ruo anyị agara ichefu ụgwọ salari ya ga ọ garị nne tọn dalụtarịa yiri onye ọrụ ike ga-arụ ndị ọrụ ike ebe ebe na-agbawasị nkụ legie ideli ikenna okay nnele aha gị Chief afa m bụ Ujunwa. ị bịakwara n'Ujunwa m ịbịara n'Uju ya wụ ụdị ndị kwesịrị anyị dị ilere gị kpara anụ ma ego darị mịrụ anụ mịrụ dị bipiara nsịgọ oji n'ọnụ tarịdara azụ ya wụrụ ndị chief asị m ihe awụ ndị ọrụ chief dega ahịa ọbịa n'Uju cherekwa ka asị gị nọrọ onye were gị n'ọrụ nwuchi mi na onwe m ewepere gị ewepere tụ ele ihe ekwu ahụ pụtara berekwa ebere ọya abalị nna m aha gọkwanụ gị afọ m bụ Richard Onwuike. Richard Onwuike ọnwụ ka ike ụdị ọnwụ nkịtị kama ka ike mkpọta ọnọdụ azụ gị moto ichu chebe azụ ụda ngwa forward march left time ije ọma elele m ya anya elele m ya anya arịsị mara ya achọtụ m onye ọrụ pere toshira na ebe ị ga-arụ ọrụ ịnụkwa ụgbọ ya rụtụ ntakịrị ya si arịsị ụlọ akpọbalị ya aja ga-anwụ n'anya nwe ka asị ka anyị fọgbu ha chọrọ temporary staff ya staff na-anọ ya nọrọ ya nọchi ike ere mma na onye dị echebe aha ya nye ka ere mma site n'ụkwụ ruo n'aka aglamasị ọrị mma aha gị ọwụnụ ịwụkwanụ Chiọma chikikere gị Chiọma iburukwenu chi ọjọọ bịa anyị ma nyekwe gị chi ọjọọ gata ote adaọma ele aha gị Aha m bụ Ebere. Wow! Anyị ga-emere gị ebere afọ ole ka ị dị? Adị m arọ 15 na-aga ime ịgba arọ 16. Dị 15 to 16 going to 16 ma ebele gị ashala mbara maji ogbe eji hụ n'oge ebido ọrụ ugwu jisi ike ere mma dega ahụ ya ebere gị emerele m ebue nna m ele aha gị Chief aha m wee egbu Fela. ibe uchi nna m leta aha egbu nna m ịṅụbole gị ufu mboke atụ o jiri ya n'ọnụ ọnụ ya niile akpọọla nka ọ onye Igbo o ji eri nri ịṅụọla ihe m hụ n'anya ma chike ezodo ezo mana ọ maka ndị Igbo na-enwewe obi ọkụ anyị kpọrọ tupu ya kama ndị gara si ya fụgbuola anyị na m Igbo ị gara Igbo ga-egbu gị Igbo ọnụte m siri hụ gị ọ ga-egburiri gị dem yu adanne aha gịkwa Afa m bụ Chinyere m aka nkirika ụwa. Chinyere gị aka nkirika ụwa ka ọ chinyere gị aka na nkirika ụwa Chinyere m aka nkirika ụwa. Hau ihe mere na ike bụ ikpe mana eziokwu nnu ọchị ga-enyere gị aka ọwụga anyị elekwala gị anya hụ si bụ onye blọk ozari ndụ gị ụkwa nkirika ụwa ọnọdụ anyị n'aka nkirika ndụ ị ga-alaghachi adị nke hụrụ eguzoro Grotos Virgin Maria Grotos Jizọs de Joseph Louis Maria de Manfort hụrụ ya gaa na St. Teresa mba atọ gloto ka nkụ ị ga-ahụ nke Maria ị ga-ahụ nke nna anyị dị asọ gị sekpuru nga ngwa ka ị kwesịrị ịsa mgbachi ihu ebe jiri azụ ibule nkirika ụwa akpọkpọ ahụ bụrụ ụka ebutere anyị akwụsịgwa ụkwụ agwara gị na ịwụ ndị ara ilesasi chief esikwara ihe ọma bije nkirika ụwa emejisa anyị oyi chief na amanịchiri anyị ya chief agbakọrọ agbakọchie wetu onye chiri ị ga-agakwa dịkwa ka ngozi
nne m ele aha gị aha m bụ ụlọma ọgazi ụlọma ụlọ ewukwere na ndụ gị bụ ezigbote ụlọ iwuru ụlọ elu iwu senda ndịre n'anya ịka m ogologo mena ka nkịta emeli ya eletachike gwagwagwagwagwamene esi m onye ochi abịa biko nwatakịrị ga-arụ nka eletisi hụ nwa ahụrụ ndị mkpọkpa ahụrụ ndị ogologo tụkwa ha ọ bụrụ mgbe a ga-eweta ihe nọ n'elu etimoche a ga-arịkwasa n'ojichere anyị oche onye ọbụma ma ị ga-abịa elegbuleti mbụ ịlaga beda alaga ọ mara mma ebe obi ihe m chọrọ ikwu awụdo sọwụ ka m bịakwuo ogologo okwu maka asọ ogologo okwu adịghị n'ụka mgbede unu na-ele anya unu wụ ndị chozem 1 unu wụ ndị chozem 1 ya wụ ndị ahọchirila ahọchiri anyị hụrụla ọnụ ka unu bịa rụọ ọrụ onye ga-adịkwanụ mgbe unu ga-eyi achọrọ m ka onye ọbụla dị n'ụdị maka ụdị chifu m na-adịbeghị nga m hụrụ eshiri mbụ the pathological chief apatologiri ntomi ahụbeghị m ya mbụ chief ụwa niile ala Igbo niile gbakọrọ ndị mbụ gara isi chief ya wụrụ just autonomous ya wụ ndị community agbakọchiri nwa chief chịsa onye ọnịshi ya na-agajighị nwa chai chai mana kem Igbo niile gba mgbim gbakọtara ote ma bụrụ chief ebuye buye ya na anyị ha na-ebu ya ha kama anyị hapụ ịdọ bịa n'isi ka nne laa ha bụghị ya nọ chief lekwe m n'isi mote ha adọlaga m chief iwu oyi bụrụkwanụ n'ọlọ ote bụghị ya nọ lọlọ tia n'olu nwunye m ha were lọlọ ote akaba aga ya ya anyịra lọlọ aga hụ gị onye ọbụla ga-arụ under us ya bụ onye ga-arụ arụ n'okpuru anyị ọ ga-amụrụkwa anya ka azị ihe m jikwana chọsị na ote m họrọ ụnụ họsịrị ndị ọrụ anyị ga-akwa efe yijuo yunifọm nga dịka bikos ele anya igwe anyị ele anya eze anyị ga-ahụ ya ọ mmiwe onye dị tron ya weta ige m n'ọkwa eze dị onye ọda ga-esi eze ọwụ Chief Imo worldwide ọ ihe m jikwa ụnụ hụrụ ote ekike mri ndị chief ndị ọda akwado ha ote ele anya ma ahụ dị ya ele anya ma ahụ dị ya sịrịkwasị ọwụsọ mana ụta anyị siriri hụ eleghe n'anya lee ma ahụ dị ya editron m ya wee kpige m okpueze so ihe m jụsị ka m bido ụda ka m bido ụda mee practical gbaba bịakowa lọlọ so biko ndị telọ ga-achịtachi uwe ọnụ ma ndị emesiri uwe a ga-achịtachi uwe ọnụ onye ọbụla ga-arụ ọrụ nga ga-adị kamfụ unu ga-adị gịnị kamfụ onye erikwulere m na-agwado m agwa alụkwa m eji na-ata eze kwa hụrụ ụmụ ọkụkọ nọ n'ego na ndị mmadụ na-ewetachi nga temtin hụ ị ga-eyiji ọnwụ na-egbu ego ị ga-eriji n'azụ ụlọ ma wee meta ofe m chiri gba ụka ebe mkpụpụ okpu chifu buru aka nkịtị kụgbu onye ọnwụ ya nwụọ ọnwụ nkịtị maka iji aka m iji ikpu okpu m na ihe ndị a akụgbu onye ọ ga-awụ ya nwụọ ọnwụ chifu so biko ọdọ dị ka ibe ya ewu nwoke Igbo akụkọ ga-akọ enwere onye bịara nga akọ kọtana na otu na-esi a na-enwedegachi gị n'ime ọja nga akwa palas etu esi ewere panasị igwe chikwa otu ma ewere eke m nọ ihe na-aga n'ime ọja a ga-eme dịkwa kamfụ ndị ka ụmụ nwaanyị ụnụ dị avalebụl ịba na rum m mgbe ọbụla ụnụ jiri chọrọ ịbata ka ha na-aka bịa rụrụ m ọrụ n'ime bedrum m
Una batawa. Ọgwụla nụkọ ọhịa ya n'ọnụ na akụkọ owe ya ọgwụla. Iwu kem. Yawu iwu kembụ. Onye nwakwara nwa baiga na room ya room anyị so gaji ịza ihe onye azarala m ọgwụla ma m nọ ngwa kembụ. Nna n'ihe m na-ekwu. Abụọ naanị ihe unu ga na-eyi nwegonu uniform unu onye yikwere efe gbiri ya egbe gbakọletara agbakọte ekwe ka iyi mmere ga-ebere taa a na-eyiri ụdị efe ahụ n'ime ụlọ nwoke agwakwala nwaanyị okwu nwaanyị atọpụkwarala nwoke ọnụ sọ na onwe na-asọ biko nwoke onye anwụrụ ike ka abụkọ akụkọ gị ha n'elu ọchị eji m Chineke nna rịọ ọgụ gị lee ụlọ anya ọ mara mma ebela wụdụkwa palas wụdụ ime ọcha amịkwarala anya ụlọ ọkụ thank you. Ọzọ dị ka ibe ya wụ ndị ke nwaanyị ma ndị ke nwoke we ndị ke nwaanyị ya nwe onye nọwidinu nwere otu oji gbuo na okwu ri agha okwu ntapara okwu na-eruru ahụ okwu na-akpalite mmụọ tabiere unu anya mekwara unu ihe nwoke onye kpọrọ aha ọnwa onye gwara unu okwu nruru ahụ menụ ka mmara Ele nguzo game. Ele kwa What am I going? Unu kwa push that ka ha brako. Abra ni no gure. Kamu enggak caya ngaca tuh. Ufue, Jose. Bianga. Bisa kwala muka. Bisa. Washa, shimbe srobo. Kushuike hiki nena kushuike.